Igbo ekene m unu asịkwana m nke onye Chineke zere. Achọrọ m ịnọ anya n'akụkụ m ebe a. These are the religions we have in this planet Earth. O nwere reason nji eme vidio a. Ihe nji eme vidio a bụ ka ndị be anyị were mara that na religion ị nọ na ya doesn't matter. N'ihe mata n'ụwa bụ kwụba aka gị ọtọ. Kwụba aka gị ọtọ. Bie ndụ kwesịrị ekwesị, gbara ife ọjọọ ọsọ, maka na ife ọjọọ doesn't pay. Ndị Igbo sị na ihe ọbụla arụchatara n'eze adịghị ejuru afọ, maka na onye mmehie amaghị nweta ezumike n'ụwa maọbụ n'ụwa ọzọ. N'ime religion niile anyị na-afụ ebe a, ekwefu religion a niile etu a si were isi daa. O nwere nke bụ na Chineke bụ ihe hibelie. Like I always tell our people that God, the creator of the universe, Chukwu Okike, onye kere ikuku, kee mmiri, kee ana, kee ọnwa, kee anyanwụ, ya niile bụ ihe mmadụ pụtara n'ụwa wee kwudo ma mụ ma gị. Chineke ahụ na-afụ n'ihe na-afụ na nzuzo. Chineke ahụ na-anụ all the languages niile dị n'ụwa. Maka ka ị nọ n'ala Igbo na-ekpere Chukwu nke asụsụ Igbo, etu a ka o si wee nwee onye nọ na Ghana, Europe, Britain, America, China, Cambodia, Vietnam, South Korea, Japan. Chọọ akwa ka ha si wee nọrọcha time ọbụla ha ji chọọ ikpe ekpere, ha na-ekpekwa na their own asụsụ, their own language. Now, gị nwa nọ na be anyị be a n'Igbo, Igbo Christian. Onye Japan nọ na be ha, ha abụkarị ndị Hindu, ndị China, ndị Buddha, Thailand, Buddha. Bịazie n'ihe dịka America, Europe, most of them are Christians. Okwe ha ebe ha nwegasị ka ma Muslim and other religions. Chọọkwa ka ha nọ wee nọrọgasị ya na-ekpekwa na their own language and kekere ụwa ahụ. The God of the universe, the author and finisher of everything, nọ na-anụkwa asụsụ a niile n'ofu n'ofu. Ihe m ji ekwukarị ihe m na-ekwuba na this platform ma bụ my page a bụ ka ịghọta that na life is so simple. Ma ọ bụ na mụ na gị na-abụ ga-aghọta the purpose anyị ji wee bụrụ mmadụ. Wepụke n'ihe gbasara religion n'akụkụ, debekere ihe n'akụkụ. Cheke n'echiche nke iji bụrụ mmadụ. Cheke n'echiche nwanne m nwoke, nwanne m nwaanyị, nke ahụ iji bụrụ mmadụ. Because ihe ọma ahụ na-emere gị as a Christian na-emekwara onye Muslim, na-emere onye Hindu, na-emere onye atheist, na-emere onye Buddhism, na-emere onye Judaism. Ọ na-emere ma onye ukwu ma onye nta. Ifeọma ahụ na-emere gị because onwere n'ụwa anyị ga-apụta
their citizen niile dị rich because na mkpịsị aka niile alalụ mana ha ncha nọ n'ọrụ. Ịbata n'Europe today, onwe ndị gọọmenti bụ n'ọha ma na-take care of them, onwe ndị gọọmenti adịghị take care of them bụ n'ọha ma ji aka ha achụta ifefa na-eli. Amami na ọtị na-ekwu na it means that na ha ka nwekwara ndị dị poor, ha nwere ndị ala, nye ndị na-aya alụ, nwee ndị a na-amụta ata, nwee ndị na-amụta. Etu akwa ka ọ dị na that religion gaa n'ụdị itu ahụ n'ụwa niile. So kedu ife o ji were adịghị ka, kedu ife mere gị kịta ọ ya abụ oge ọbụla ịpụta na condemn other people because of na ha dị so their own religion, ị na-akpọfa unbeliever. Gị ma na bụ believer, kedu ife dị iche gị na fa? This religion niile na-afụ, all this religion niile na-afụ is man-made. Ọ bụ ana m ekwube sị ọ bụrụ na ọ the will of God ka anyị nwee ekele na his own nyanwa kele anyị in his own image, nwee religion. Ọ kala ebe etu Bible si wee kwuo that na oke gị osisi the days o ji wee kee ihe. Kedu ihe mere na those days o ji wee kee ife na religion adịrị, onwe religion akpọrọ afọ? Then why are we dragging about religion, this religion, that religion? Not only my own be the way to God, only my own be the way to God. Ihe na-ekwu bụ na-ekwu, ị na-atụgharị uche, okwu gị nnabata ya na ọtụ na-ekwu. Ọ ka nwekwara ndị nọ n'ụwa, which I have a lot of them as friends, they believe na God. Ga-abụ eju ọfọ anaghị gị nọ nne na nna fa, eju ọfọ their reason, they will also tell you and explain to you. Yatago aja m gom onye si na ọ bụ na papa ya dinara mama ya na aba mmụta ya. Yes, no papa ya no mama ya kwụrụ ya ụgwọ skuul, guide ya ibia akwa, nye nni, mere ife niile a na-emere mmadụ ka o wee bụrụ mmadụ. Ma ọ bụ na mama ya na papa ya emerọrọ ya ife a niile, na ọ dị m ka ọ ga-adị ndụ. Ọ bụrụ okene gị, kedu ihe ị ga-azị onye ahụ? Ihe mere anyị humans were ability to reason, ịchọ ichebala onwe gị echiche, mara that na Chineke kere nke ahụ na the God of all universe has no religion. So my message is always stop fighting because of religion, fight for humanity. Thank you and help me share this video.